A jụrụ onye ọzụzụ atụrụ bara ọgaranya ihe nzuzo nke ịga nke ọma ya. Na nzaghachi, ọ sịrị, "Ahụrụ m atụrụ ọbụla n'anya. Mgbe mmadụ na-awagharị, anaghị m ezu ike. M na-arịgo n'elu nkume, na-eje ije na ndagwurugwu, na-achọkwa ruo mgbe m chọtara ya." Okwu a na-adabara obi dị nsọ nke Yeshua. Ihe ngozi nke ịhụnanya adịghị agwụ agwụ. Onye nwe anyị na-ajụ ịhapụ anyị ka anyị laa, n'agbanyeghị otu anyị nwere ike isi furu efu, gbajiri agbaji ma ọ bụ erughị eru. Mgbe ndị ndu Izrel họrọ irigbu igwe atụrụ ahụ kama izu ha dịka atụrụ, Chineke tinyere aka n'ozi dị ike. "Mụ onwe m ga-achọ atụrụ m ga-achọkwa ha. Ka m ga-achọ ndị furu efu, m ga-eweghachikwa ndị kpafuru akpafu. Na m ga-ekechi ndị emerụrụ ahụ, meekwa ka ndị na-adịghị ike dị ike." N'akwụkwọ Ezikiel nke bidoro na 34 ruo na 16, ọ bụ nkwupụta nke na-egosipụta ịhụnanya na-adịghị agwụ agwụ nke Chineke. Ị gaghị ahụ Chineke, ọ na-achọta gị. Ụtụtụ mara mma.